eji m egwu a na-ekene Obinna ya Christopher Onyekwu Agụnwa na India ọsọ anyị akọzila ọnụ onye na-akọ ọnụ bụ onye na-ejiri ego iji ego Obinna ya Christopher Onyekwu ya bụ Igwe Benji obodo niile na-enwe aṅụrị maka Obinna ya Christopher Onyekwu ya bụ Igwe Benji obere nwaji obodo butike Igwe Benji obere nwaji obodo butike Igwe Benji obere nwaji obodo butike Christopher Onyekwu obere nwaji obodo butike Obinna ya ka nna obere nwaji obodo butike Evanide obere nwaji obodo butike Evanide obere nwaji obodo butike Eba ka nna obere nwaji obodo butike obele nwa jilobodo butike obere nwaji obodo butike obele nwa jilobodo butike obere nwaji obodo butike n'ojele China obere nwaji obodo butike n'ojele India obere nwaji obodo butike n'ojele Malaysia obele nwa jilobodo butike obere nwaji obodo butike akwụkwọ na Hong Kong Igwe Benji ọlọbọgọ na-enwe aṅụrị maka Obinna ya Christopher Onyekwu Agụnwa na n'ụlọ Agụnwa n'obodo anyị odogwu ejeje mmabịa Christopher Onyekwu Obinna ya Igwe Benji Igwe ka nna mọ ọkanye bala elija Igwe obele nwa Chukwu gọziri agọzi na nke ịkpasụra n'ime ife na alụmọlụ ọ gbasiri ike ọ bụ onye bụ everestisi ọ bụ onye ka a na-akpọ Christopher onye ka a na-akpọ Obinna ya nọ Igwe Benji odogwu ejeje mba n'ala oli ọ gbasiri ike obele nwa ji obodo butike Igwe Benji onye ji ego adị aka ọnụ money stop process onye bọla Igwe Benji nụ na ọ bụ obele nwa Chukwu gọziri agọzi n'afọ nna ya bụ nze nna ka ibe ya Okole Onyekwu n'afọ nne ya bụ Antonia Onyekwu ezi nne Ijuwa dike na nne na nna ya mụsara ya nwata wee tobe n'aka nne ya n'aka nna ya ọ bụ osime o mezie wee bido akwụkwọ n'ọgụrụ praịmarị skuul na Lole
bụ ahụ dala ka ọ gụrụ akwụkwọ nụ o wee mesịa o wee jee sekọndịrị skuul Lowly Boys na Lowly Nwamgbenta na-ekwukwo ka Igwe gụsịrị sekọndịrị skuul nke dị n'Lowly Boys n'Eziama ya bụ Igwe na-ekwu lo mesịrị Gama University Unizik n'Ọka Igwe wee gụba akwụkwọ o wee mesie ọ graduate ya na 2015 nne na nne ya fụrụ ya n'anya ụmụnne ya fụrụ ya n'anya nụ ya bụ Igwe na-ekwu oru na 2016 Igwe wee jebe obodo oyibo obodo China ebe ọ na-achụ nta ego mana tupu o jebe o nwere ife ọyọrọ Chukwu oluzakele ya na ọ bụ na Chukwu gozie ya nụ tupu afọ atọ nụ na ya galụ onye ụlọ nsọ Olusabili Igwe wee lezie ya anya o wee gozie ya n'afọ abụọ Igwe Benji odogwu buru ike wee nata odogwu buru akụ wee nata o wee budo ụlọ Chukwu o wee lụba ụlọ nsọ lụba nke ya lụsiefala bụ ụbọchị Igwe wee kene Chukwu mgbe ife ọ na-agụ n'egwu ọsị Mama imela eze Jizọs ebe imele ihe yọrọ Mama imela eze Jizọs ebe imele ihe yọrọ Mama imela ọlọbọdene nwa aṅụli maka ozi nna ya Christopher Onyekwuje ya bụ Igwe Benji ụmụ obodo na-enwe aṅụli a maka obi nna ya Christopher Onyekwuje Igwe Benji ya ime ọdịmma ọganye gbala akụ elijelija Igwe Benji na o mesịrị lụọ nwanyị na obi Mr. and Mrs. Cletus mgbe na ndị alụghị ọha alụli na 2018 mgbe ọ batala obodo oyibo ijele nwanyị ọma Okechukwu Rosemary Onyekwuje Lọla Igwe Benji alụka akpa nwanyị dị mma Adaoyoko ọmaobi di ya Okechukwu Onyekwuje nwanyị mepela ụzọ ego nwanyị butela akụ bute ike Adaọma Lọlọ Benji nwanyị butela akụ bute ike alụka akwa nwanyị ọma unu afụgo ọnụ lala ebela bele Benji ya ka Benji ji bute ike nwanyị mala obi dị ya ijele nwanyị esi nwanyị
nwanyị dụkọ ijele nwanyị Okechukwu onye kwuje ma ọ bụ iti ya nwanyị makalịsịa lọlọ nwanyị ọma Okechukwu onye kwuje ma ọ bụ iti ya nwanyị makalịsịa ada n'ihi mma Okechukwu onye kwuje ma ọ bụ iti ya nwanyị makalịsịa nwanyị nwọlọsụ nwanyị Okechukwu onye kwuje ma ọ bụ iti ya nwanyị makalịsịa Okechukwu onye kwuje ma ọ bụ iti ya nwanyị makalịsịa agbala dị mma na kwodi ya niile nọ Rosemary Okechukwu onye kwuru je ọmasalụ adabutela akụbute ego ọ bụ gịnị mkpa Chukwu lesịrị anya wele akụ wee chọọ ya mma wele akụ wee gozie ya ezigbo mmadụ a na-ekwu ka a na-ekwu n'ọla igbe o wee dị ime o wee mụpụta ofu agadaga nwoke dị mma Mola Chimso the light onye kwuru je Mola Chimso aga ozugbo amụlụ ya bụ nwa ụzọ wee mepe akụ wee zuo ya lụ ọgọzibe igwe wee kpọọ ya daddy boy nwabere ala mma number 1 investments nwabere ala mma onye ka mụ na-ekwu dị okwu ya Igwe Benji ọganya bala akụ elije na ego ga-abọ gị afụfụ ọnụ ego gị gbala afụfụ ọnụ black and white ifi na ọbụla blue barret ayelo obele nwa batala akụ elije ị na-aga obodo oyibo ị na-ejuzi ya ka mmele Igwe sili na China wee jebe maka echi ya o wee sizie na mana echi ya wee jebe Hong Kong o sizie na Hong Kong lọta wee jebe obodo India ebe ahụ ka ọ na-eri ego ya igwe na ibugo igwe na India niile mma ibugo Igwe Benji ojule mọgọ nwoke degede ojule mọgọ la nne na nna ya mụrụ fa na fa dị mmadụ ịsa ụmụ nwanyị labụ na nwoke ise Igwe si nkele ezi ada nwanne ya fụrụ n'anya nụ ọ bụ onye ka mụ na-akpọ Ada Ọgọstina Ezeagụ awa m afọ ka isi eje ọ sị m kelekwara ya nụ ezi ada Domlika Eze ama afọ Igwe Benji si nkele ụnụ na ọ sị m kenebe
Ogbuefi Dan nna ka ibe ya Ogbuefi Dan ya lala ọlọ ya Osodieme nọọsị m kelekwa ofu nwanne ya ọfụlụla anya Mr. and Mrs. Pastor Ike onye kwuje onye Igwe si m kenekwa Mr. and Mrs. Tobias onye kwuje aka Mampoto odogwu na Spain n'Igosa nọọsị m kelekwa ezigbo anyị ya fụrụ n'anya CJ nwanne m onye ọma CJ Sino odogwu abịa ọgaranya kpala akụ elijelija Sino odogwu olumekene tutu matu netu ọbadanda Sino nọọsị m kene Olowu na Benji agụnwa bụkwa nnukwu mmọnwụ ejentuman and a handsome man Ọkija maka ọganya bala akụ elicha n'ịgade oyi Olowu mekene Olowu na-ebụkwa nnukwu mmọnwụ Igwe Benji si mụ kene Olowu n'ịbụba nọọsị m kelekwa Mr. and Mrs. Justin onye kwuje aka onye nsọ na-ebụkwa nnukwu mmanwụ odogwu na-edema ole obodo na-enwe aṅụrị maka obi nna ya Christopher onye kwuje ya bụ Igwe Benji ezigbo obele nwaji obodo akụ gị ga-abụ ochi Christopher onye Igwe ka nna akpọ Igwe Benji oji moto eme ọgọ oji ụlọ eme ọgọ ijere na nke aka Ọgọstina were ụlọ melo ya ọgọ a na-ekwu ka na-ekwu ijekwe na nke ada Dominika were ụlọ melo ya ọgọ oji ụlọ eme ọgọ ịma na ịdị ya bụ Igwe Benji isi m kelele gị nụ ndị ọyị gị fụrụ n'anya ọ bụ onye ka mọ na akpọ esi abazu ya bụ ọ nọ n'ikpe akụ mana ọ dị mma ọganye ịbala akụ agụ nwa na China ọ nọ n'ikpe akụ n'India odogwu ịma na-ede isi nkelekwara gị n'ofu
oyi gị fụrụla awilo ya bụ ka ebe na-aja awilo nwanne agụ nwa n'India ego gị igwe beji si nkele ka ebe na-aja udogwu n'ịdị mma isi nkele gị mụ Prince Bobby eze bụ agụ nwa ka isi nkele gị mụ Maswell Abaslo agụ nwa ka nna Maswell no name igbe beji si nkele ndị ọma dị n'obodo isi nkele gị mụ n'osi ike n'isi obili eke kadi n'idi kadi na India kedi maka kadi igwe Singapore odogwu na eze nnukwu mmiri Nwamgbenta ekele isi nkele gwara gị ogbu ehi ka nna ogbu efi akụamie akụamigo nke anyị agụ nwa na India onye ma na ịdị mma akụamigo isi nkelele gị ochendo na n'ụlọ ochendo m ekene ochendo onye nwere gị nwere isi nkelele gị ọfịa fụlụ ego na akọkọ udogwu ịma n'ịdị onye nze ka nna ọganye bara ma na-ede mma obele nwa igwe Benji bodo ọgaranya nkata onye nwa gị nwere ife igwe Benji obele nwa ji obodo odogwu ịma na-ede udogwu abụrụ afọ otutu igwe Benji akụga akarịsịgo na-eri ego ọ na-achịli ọchị odogwu a na-eri ego ya ọ na-amụli igwe Benji onye bụ igwe Benji Benji bụ nnukwu mmọnwụ udogwu ejeje mmadụ ya isi n'inwere ego ike nwere ụka igwe Benji isi n'ịmaka mma n'ụwa ịgamalụ ụka igwe Benji ọganye nwere obi zali ọganye nwere obi ejeli ego ọsịga akọzila ọnụ enyi akọ n'ọnụ onye ji ego adị aka ọnụ money stop nonsense igwe Benji rapụ ndị na-aka ọnụ na fejiri ego fejiri akụ fejiri kwanyị onye na-ejighị ego ya na-aka ọnụ
onye na-ejighị kachi maka ọnụ maka ife onye nwere ego ife a ga-emechi asị ka ebido tata maka ego dị adị Igwe Benji na ego ga-agbaga afụfụ ọnụ ego ga-akarịgo na winchi yo ahụ si ebe edesa Igwe maka ife onye nwere ego a na-eri akụ a na-abịa Igwe n'ịdị mma ọgaranya a na-eri ego ya ọ na-achịli ọchị ọgaranya a na-eri ego ya ọ na-amụle ọ zụrụ ụmụ ogbenye ya bụ Igwe omelọla Igwe Benji ọpụta ọzọ Igwe Benji na-eti afa ala eri akụ akwa na-abịa oju ụlọ eme ọgọ Igwe Benji ịma na-ede mma agụ nwa na India good morning China and good evening na India agụ nwa na-ebukwa nnukwu mmanwụ ọganya bala akụ elecha elecha ịchọba ndị nwe lobi sale sale Igwe ka m na-akpọ Igwe na inwere obi ọma Igwe Benji ọganya na-eli ego ya ọ na-amụle tụọ ya Igwe Benji ọgaranya obi ọcha ego ga-akalịga amụsụ ọgaranya obi ọcha nụ Igwe Benji ọgaranya obi ọcha ego ga-akalịga amụsụ ego gị kalịla amụsụ Igwe ọgaranya obi ọcha ego ga-akalịga amụsụ ụtọbụ nwa na China Igwe Benji ọgaranya obi ọcha ego ga-akalịga amụsụ ụtọbụ nwa na India Igwe Benji Igwe Igwe na-eche na Chukwu kwụrụ n'azụ ego gị kalịla amụsụnụ ọganya inwela obi eji eli ego osisi fụrụ gị na-atụ mkpe osisi ahụ ga-agbaji anya ọ bụ na arụrụ gị anya ahụ ga-akpọnwụ ọganihu ga-abụ nke gị nụ ijebe ejebe na ị ga-ejelu ịlaba alaba na ị ga-alalụ iru ọma ga-akpọ gị akụ gị ga-abụ ochimili atata Igwe Benji ọtụtụ ndị nyela aka na pane nwa aṅụle ma ndị n'ụlọ ụlọ na pane nwa aṅụle ojule mọkọ ọkpọbịa ka eji leche gị anya etuo gị ya ojule mọkọ Igwe ji ụlọ eme ọgọ Igwe Benji onye niile mma Oke Nwamgbenta na-ekene Igwe ị ga-alụkwala m ụlọ na nke ikpeazụ ọ ga-alụlali ya na nsolo ọgaranya libe Nwamgbenta na-ekwuo ọla obodo na-enwe aṅụrị maka obi nna ya Christopher onye kwuru je ya bụ Igwe Benji obele nwa ji obodo pụta ike Igwe Benji bịa kene Oke Nwamgbenta na obele nwa niile akụ gị ga-abụ ochimiri ịma na ochimiri ata
Igwe ka na-akpọ Igwe Benji odogwu n'onye niile mma Igwe Benji ya bụ Igwe Benji Igwe Benji bịa kelere osika akọsi n'ọnụ oju ụlọ ebe ọgọ oju ụlọ ebe ọgọ onye nze ka m na-etu obele nwa ejela obodo oyibo wee buli ike wee lọta obodo na-akpaghalị ya maka odogwu obele nwa ka m na-akpọ n'odogwu abụla afọ mmadụ n'odogwu abụla afọ otiti Igwe Benji mana ịdị mma ijele obodo oyibo iwe jewe ebute ike obodo na-akpaghalị iwe nyebela obodo aka onye ọbụla nwebe aṅụle okolobịa nwebe aṅụle nne na nna nwebe aṅụle n'obodo na-alacha aka maka Igwe Benji Igwe imana ịdị mma onye ọma mekene obele nwa ji obodo